Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Tata ihe njibịa tata bụ ka m kọwalụ ụmụnne anyị, ọkọcha ndị na-eto eto, maka na ụfọdụ ndị nne na nna anyị ha rapụrụ ihe ha kwesịrị ime, eputu ha tru otu ha si wee kwesị, duzie anyị n'ụzọ anyị kwesịrị isi gaa na ebe anyị kwesịrị, ihe ndị dị iche iche anyị kwesịrị ịma, bụ ihe oyibo kpọrọ the basics. Ewegasịrị ihe kirikiri ihe anyị kwesịrị ka anyị marụ, mana ụfọdụ nne na nna anyị ha chụrụ ego, chụrụ ihe ndị ọzọ niile, chụrụ oringo, chụrụ ihe ndị ọzọ niile, wee rapụ igosi ihe ndị a. Ọ dị akara ịsaa nche ịgwa gị maka ya. Ihe ọ ga-abụ o mee gị ma ọ bụ ịfụ edo azụ. Ọ bụrụ na edo azụ, ichee maka ihe ahụ ị na-achọ ime, ewe ka ọ ga-esi wee dị, ịrapụ maka ebe ahụ. Ọ bụrụ ebe ị na-achọ ịga aga, ọ bụrụ biznes ịchọ itinye aka, ma ihe ọ bụla ịchọ ime, ịrapụ ya, chagharịa, jee mewe ihe ọzọ. Nke mbụ, ị na-aga n'ụzọ, ụkwụ akpọọ gị. Ụkwụ ịkpọ gị bụ ịkpọ ụkwụ na okwute ma ọ bụ aja, ma ihe na-ewere isi, na-ekwesịghị ịkpọ ụkwụ ọkpọọ gị. Enwere ike ị na-agharịa, ị na-eje ọkpọkwa gị ọzọ, esi mba na ije a na-eje na amaọkwa m na isi a ga-apụtakwa na ya. Mana ọ dịpendị ka ndị si aghọta nke ha. Na mpaghara saịdị anyị, ụkwụ aka ekpe kpọọ gị ya, ịma na ebe ị na-eje na ụzọ adịghịkwa ya. Ọ bụrụ na ihe dị ka kịta, ewu ike ọ bụrụ n'abalị ka ị na-aga ya, ụkwụ akpọọ gị ugboro na-abịa, kacha ntị jee, ị na-abata anara gị foonu gị, ma ọ na irutere ebe ọ bụla a na-anụ ọgụ, gbawa ọsọ emeruo oge arụ. Mana ọ bụrụ na ụkwụ aka nri ka ọ kpọọ gị, ụdị ihe a, ọ bụrụ na ọ na-emefu gị obi na-abụ ijewe ụkwụ aka nri, isi na ebe a ga-apụta, ịgawa ebe ahụ. Tupu m kwuo maka nke abụọ, mata na ihe ndị a na-agwa gị bụ nkwenye mmadụ kwenye. Ọ bụ na ikwenye, ị marụ ka ihe a si arụ ọrụ, ọ rụwarụ gị ọrụ. Mana enwe ndị ọ na-abụ asị gị na ụdị ya ọ ka na-awụ ọkụkwa ga-arapụ ụdị ya, ama na-ata afụfụ ya. Nke abụọ, cobwebs, aga ude ude, cobwebs. Ị na-aga n'ụzọ, mmadụ agafelụ, ị na-aga ebe a, cobwebs eke oge n'iru. I nwere ike esi na ewere ya, ma ị na-abatakwa na be gị ka imepe ụzọ, cobwebs eke oge n'iru. Ị mara na ihe na-achọ imebi na gị, ị na-achọ ịgbalụ uzu, uwe ihe na-achọ imebi na ihe ndọghachi azụ, ihe ikochi anya na-achọ ime gị. Nke ịtọ, ewe ebe eche ịga, mana ịnutizie na mbọchị ahụ niile ume adịghị gị, ịbịa ya n'ime ka ị gawe, oge iji aga ebe a na-eru, ihe adapụta. Ime ka ije kwado edinarụ ka izitu ike, ma ime ihe a ka ị ga na-eme, oge a na-aganarị gị, ọ dịghị ka arụ a na-achọzi ya gị, na-asị ka esikwana nke arụ na-eme m na ịdịnara arụ gị adịchacha gị wet na-ayị gị arụ, ịgbatịa saịdị a, ịkwụgharị ịba ime, ịpụta, ịma ọzọ ihe na-eje ije weta ihe a na-eme gị. Dụọ azụ, chee echiche maka ebe ahụ ị na-achọ ịga, maka if care is not taken, ma na ebe ahụ ama mfefu gị. Ọzọ bụ aka ịkọ gị ọkọ. Aka ebe a ọ na-akọ gị ọkọ, na-akọ gị ọkọ n'ime. Ọ dị ụzọ ebu, and ọ dịpendịrị nke onye kwenyere na ya. Aka ekpe na-akọ gị ọkọ, asị na ọ dị ka owere ego na-abịara gị, dịka na-ewe biznes ị na-ere ahịa, ma ọ na-ewe kọntraktị itinye, ma ọ na ị na-ayọ Chukwu ha na ị nidikwara iweta ego, aka akọwa gị ọkọ. Ewe kọntraktị ma ọ biznes ị na-ere ahịa ga-enye gị ego, chụshiwe ya ike, ọ ga-awụ ọkụ. O gosi sign of money. Ana aka ekpe a na ị na-eji ije kaụntụ ego, aka ekpe ka ọ kọrọ gị ọkọ, aka ekpe ka eji ejide ego wee na-agụ, ị na-eji ije kaụntụ ego. Mana ọ bụrụ na ọ kọọ gị n'aka nri, ịdị very very careful, maka na o gosi na ị na-eji ije spend ego, ihe mmefu ego na-abịa. So ị ga-agbado ya dị sure na ikweghị ka o mezupụta otu o si wee kwado. Ma ọ bụrụ ndị na-eje aja gọọ ọfọ,
chụọ àjà maka ya ka afọ ime na ndị ekpere na-eme gịnị ekpe ekpere yọọ Chukwu ka afọ ime na dịka o si wee plan ya. Ọzọ dịka ịbịa bụ aya gị ị na-eme gị dụndụm na-adọ gị adọ, ịnọ aya ga-adọ gị dọọ gị. Ị mara na gịnị mere ihe nkiri na-abịa, ihe nkiri na-abịa. Ọ bụ mgbe anyị pere mpe ọ bụ na anyị ga-aja mkpagharị Krismas na mmanwụ ga-agba na ihe ndị ọzọ, o nwere ike ịma na ihe nkiri na-abịa. O nwere ike ịpụzie that day ife udo mmọnwụ ị na-afụnube, ife udo kraụd ị na-afụnube, ihe ọhụụ ihe nkiri na-emenube saịdị gị ịfụ na ọ na-eme. Ọzọ dịka ịbịa bụ mmadụ ịzọta nshi na ọrụ, ma ọ nsị etesa gị ma ife oge ebe ị na-aga ije n'ime nsị. Ụfọdụ ka ọ ga-agba ha lụọ nla ha etiwe Jizọs, blood of Jesus, Holy Ghost fire na nshị bụ ajọ ihe isi na-echi isi. Ịlụ nlụ ebe ị zụtara nshi na nrọ ma nsị tere gị ma ihe gị na nsị mee, ị mara na akụ na-abịa, ego na-abịa. Ọzọ dịka ịbịa bụ mgbe ọbụla ị chọrọ akwa gị achọ, ihe dịka iyi na-eyi n'ime underwear, ma ọ na ya bịa bekelụ akwa gị, ife akwa gị efu na-eji ihe dị ka Sizọs ma ọrezo chabiri ọsọrọ ya bụ na o pere mpe na efe ụdị ya gbarụkwa zọba onwe gị, jee jụọ ese ma ọ jee chụọ aja ma ọ jee gawa ọfọ ma ọ kpebe ekpere yọba chi gị, maka nọọ ajọ ihe bụ iweta saịn ya. Ịda na mmadụ ji ejewere gị ajọ iji ma ọ na-achọ ka egosi gị na ajọ ihe na-abịakwutekwa gị n'iru. Enaghị ife na vidio anyị na-etozi ego na mgbe ọzọ nke ga-ewetakwere gị sayensị ndị ọzọ ọ ga-abịa iwetacha ya. Dị very very careful. Ọ bụrụ na tata bizie na afọ ihe onyonyo anyị isonyela anyị ma na-enyekwala anyị aka na-atụsa ihe onyonyo anyị ka ọ na-erute ụmụnna anyị ndị ọzọ aka. Nka na-ekwuo udo dịkwara onye ọbụla chọrọ udo, ma matakwanụ na ka onye si eme ka ekwesị akpa ya.